Komishona okwu gbasara ọrụ ugbo dị n'aka na Anambra steeti bụ Dr. Foster Ihejiofor akpọkuola ndị ntorobịa Anambra ka a kpara ya bụ ọjị nkụ bụ ọtụtụ ohere maka ịmụ ọrụ aka dịgasị iche iche nke gọọmenti enwere ugbu a na Anambra steeti nwere maka ọdịmma ha. Dr. Ihejiofor nyere ndụmọdụ a n'oge ọ na-agbape nnukwute ọgbakọ ọzụzụ were mkpụrụ abalị abụọ gbadoro ụkwụ na etu ndị a ga-esi mụta etu esi azụ ụmụ anụ dị iche iche gụnyere ezi, azụ nakwa ihe ndị ọzọ ma bụrụ mmemme achịkọbara n'Awka bụ isi obodo Anambra steeti ebe Ebereze ga-esikọtapụrụ gị akụkọ a. Mgbe ọ na-agwa ndị bịara ya bụ ọzụzụ okwu bụ ndị Rufin zugolo n'ụzọ dịgasị iche iche na kansụl ime obodo dịgasị iche iche ka onye ji ọkwa kọmishọna na Anambra steeti bụ Dr. Ihejiofor nọrọ ebe ahụ wee kwuo njikere Anambra steeti dị isi n'iji mmiri mmụọ wee kọọ ugbo wee gaa na nke a na-akpọ agbụgbọ ndị oyibo kpọrọ compost manure ka e wee nwee ike ịkọpụta nri na-enye ihe n'ahụ ka ndị mmadụ wee bikwazie ezigbo ndụ. Dr. Ihejiofor bụ onye odeakwụkwọ ọkpụtọrọkpụ na ya bụ ministri nọchitere bụ Sachinedu Ike ebe ọ nọ na-akwe ha nkwa na a ga-enyere ha aka ibido nke ha ka ọ nọkwaziri wee yọọ ha ka ha were nya bụ ihe ha mụtalụ tinye n'ọlụ nwee aka ọrụ nke ha zụọ ndị ọzọ ma wepụtakwa amụma ndị enweghị ọlụ ga-eji nwee ọlụ. Onye ji ọkwa maneja Small and Medium Enterprise Development Agency Simidan na Anambra steeti bụ Oriakụ Chito Ọnụzulike nọ wee kwuo na Simidan bụ ngalaba gọọmenti etiti nke ndị enyegoro ikike ime ka ndị small na medium enterprise nwee ike ị na-agbazite ego ka ha wee nwee ike na-alụ ọlụ otu o kwesịrị. Oriakụ Ọnụzulike onye kwupụtakwazịrị na ha agbazinyegori ego n'ihe karịrị kansụl 15 na Anambra steeti kwuru na a na-agbazinye ha anya bụ ego na-enweghị ọmụrụ nwa. N'okwu ya ka onye na-arụ ọrụ dịka Director Planning, Ministry of Economic Planning, Budget na Development Partners bụ Maazị Atọ Iweanya nyere ha ndụmọdụ ka ha were ihe ha mụta tinye ihe n'ọrụ n'ụzọ pụrụ iche ka ha wee si na ya wee na-enwe ego ma na-enyekwara ndị mmadụ aka. Onye ji ọkwa Coordinator Rural Finance Institution Building Program na Anambra State bụ Oriakụ Ụzọmaka Agwala nọrọ ebe ahụ wee too Gọvanọ Chukwuma Soludo maka amụma o ji wee nyere ha aka imenya bụ ihe nke ọ sị na ha ga-esi na ya wee nye ndị ntorobịa ọrụ ka ha wee pụọ na ajọ akparamagwa na-ebutegasịrị obodo anyị ajọ afa. N'okwu nkene ya ka onye ji ọkwa volunteer Rural Finance Institution Building Program Maazị Simeon Arakwue nọrọ ebe ahụ wee nye ndị otu ha iwu si ha naluo na be ha dịgasị iche iche ha kụzielie ndị cooperative societies ha ndị youth nọ n'obodo ahụ ma ọ bụkwa na onye ọbụla bụ onye nwere mmasị ka e were nwee ike ịhụ na ya bụ amụma abagidere wee mee ya bụ ihe metara mkpụrụ. Ya bụ ọzụzụ pụtakarịsịrị ife mgbe ọkammụta Cordelia Ebenebe duru ha wee gaa ebe akụzili ha ka ha ga-esi wee mee agbụgbọ nke ha nke ndị oyibo kpọrọ compost, etu esi emebi ya, etu esi amanyite ya, ihe eji eme ya nakwazi ihe ndị ọzọ. Tiekwaziarụ mgbe Maazị Sam Ogo nọrọ ebe anwa wee kụziere ha ka esi azụ ezi, uru dị n'ezi, ka esi enye ya nri, ka esi enye ya ọgwụ mgbe o ji amụ nwa nakwazi ọtụtụ ihe ndị ọzọ. Tinyekwaziara oke ajụjụ pụtagasịrị ihe ha jụrụ nakwazi ọsịsa enyere ha site n'Awka. Abụ m Ebele Eze n'aha ụlọ mgbasa ozi ABS.